shape pụtara security, nchedo obodo, nchekwa obodo. Nke ọzọ sotere ebe health ahụike, ileta anya mmụta a ga-esi mezie ahụike ndị mmadụ nwee ebe ha ga na-aga n'ụlọ ọgwụ tupu mmadụ azụ ọgwụ ya nweta ebe ọ ga-anata ọgwụ, dọkịta ọ ga-ahụrịrị dọkịta were dere ọgwụ ya wegazie jee na famasi ma kemisi wee zụrụ. Ọ bụghị o jiri eche miksere onye ọra na Anambra steeti kwesịrị ịhụ dọkịta lee ya wee kwuo ọgwụ onye ede ya were ji ya akwụkwọ jee gụrụ ọgwụ. Ọnwa ọgwụ na-egwu ewu dọkịta Ọ gaghị ọnya gọọmenti ga-ahụ dọkịta ọ ebe ahụ ka gọọmenti ga-abata, ebe ahụ ka gọọmenti ga-abata hụ na a na-akwụ ụgwọ dọkịta ahụ. Nke ọzọ bụ ọkụ akọmugbo, ọrụ ugbo. Ọrụ ugbo anyị ga-alụ ga-abụ ọrụ ugbo ga-eme anyị tikwa anyị mekwa ego anyị ya nwee isi, maka ego anyị nwee isi ọ na mbọchị ọnụ ya na-agbada mgbada. Anyị ga-ewelitekwa na arụpụtawa ọrụ ugbo rụpụta nri mmebi ebe niile, ego anyị ebulitekwa ọnọdụ ego anyị. Then ndị mba anyị erijukwu afọ, onye erijuo afọ ya nwenwe ike kpebie mkpebi dị mma na ndụ ya. Bedo onye agụrụ na-aga enweghị ezigbo mkpebi, onye ebe ewegara ya n'ihe anyị gwaga ebe ahụ kpebie dịka otu esi anara ndị be anyị vootu ha site n'inye ha sọsọ ofu 500 naira. Kwe hụrụ ya ọ maka na agụrụ na-agụ, agụrụ anaghị agụ, ị gaghị eme nwe ya. And ama m na ndị na-edu Naijiria kwadoro ihe akwado iji megide ndị Naijiria niile. Ụkwa nsọ na bahari ka ihe a dịkwa na mba ndị ọ dịkwa ebe ọzọ na Naijiria. Mana o nwere ndị jiri ebidogo, ndị Igbo ejigo otu ahụ bido. So onye ahụ agrikọlchọ anyị, so ndị agrikọlchọ nke m ga-abụ a ga-eme ya hụ anyị agbakwasasị ụkwụ. Ịma na ana m akọ ihe abụ okwu. So ama m ihe ndị bido kọrọ ugbo bụ otu a ga-esi mee nne si n'aka m na-emegodi ya n'onwe m. Mkpụrụzie gọvanọ aga m eme akọchie ya ike, then nje kwụsie ndị na-akọ ihe ahụ n'ime obodo nyeziere ha aka. Mana ede m ahụ ubi gị, ede m ahụ ka ị na-akọ tupu enyere ha aka. Ọ bụghị nke o ji abịa n'ụlọ ọrụ gọọmenti edechachi ego anyị abịa ka a na-abịa ha ga-eme hụ ha ebe ubi dị, mana afọ na aha nke na-ewu chịrịchịrịchịrị fa edeghara ego degharị ha. Mba, agaghị m eme otu ahụ. Aga m aga ruo ebe anyị na-akọ ugbo, ka ha na-akọ rice, ka ha na-akọ ji, ka ha na-akọ ede, ka ha na-akọ ji akwụ. Mmeji anyị ejere hụ were nye ha ego bịaje na-elele ya, ka ha na-azụ ọkụkọ anyị ejere hụ. PE bụ ihe gbasara akụrụngwa igwe, ọkụ latrik. Ọkụ na ọkụ latrik adịghị n'obodo a, ọkụ latrik adịghị kwe ma ihe na-eme. Anyị agaghị enwe ebe ụlọ ọrụpụta ọrụ a ga-adịgacha na aga na-eji n'ụmụ aja anyị ọrụ. Ọ ya bụ ọrụ adịghị. Gọọmenti enweghị ọrụ, nweghị gọọmenti nwere ọrụ n'onwe. Ọ bụrụ na ọkụ dị, enwe ihe a na-akpọ conducive business environment. Ọ bụrụ na ọkụ adịrị, usoro mee ya awọ dị mma. Mmiri dịrị, usoro mere ya dị mma. Ụzọ dịrị, usoro mere ya dị mma. Ọ bụrụ ndị ihe akụkọtacha bịakọrọ dịkọ, ịhụ na ndị be anyị na-azụ anyị ma ndị be anyị maka azụmahịa ha pụta bido n'ụlọ ngwa ebe a na-arụpụta ngwaahịa dị iche iche. Ebe a na-arụpụta ngwaahịa, ọ bụrụ na ofu onye ya ọ bụ mmadụ na-abịa nwere ike onwe ofu ebata ebe a mmadụ 50 anọ ya, ebe nke ọzọ mmadụ 100 anọ ya. Ọ bụrụ na adịghị ihe dị ka mmadụ 100 onwe nwe onye otu ahụ na-eweta mmadụ 50 na mmadụ 100, ihe amaji mmadụ ole na-arụ ọrụ. So ị gaghị ahụ ụmụ ikorobịa ga ha na-awụgharị ya nyekwa aka n'aka ihe ileta nchebe obodo dị, anyị agaghị enwe nsogbu. Ọ ya bụ pawa, ọ dị mkpa karịa ihe niile. Mana ị mara ndị be anyị ha dụgo ihe a kamgbe ụwa tụwa okwe ha eme. Then bụ edukeshọn, akwụkwọ. Gwa ka m gosiri gị ugbu a akwado nyesịrị akwụkwọ ụmụ anyị ga-ebido. Ọ gaghị m ahụ nwatakịrị ọbụla ma onwe nne ya onwere ma nna ya enweghị ma onwe ihe nwere ga-agagharị n'ụtụtụ ebe o kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ. Agaghị eme na Anambra steeti. Nwata ọ na-agarịrị akwụkwọ, ọ
ọya nkwado izizi na-enye nwatakịrị ya pụta wee nọkwara n'ụkwụ ya na mara ihe mara ya ya bụ agụmakwụkwọ n'efu gụọ akwụkwọ n'efu from site na primary 1 jeruo na JS3 ihe m lere o jere na JS3 nne na nna nyezi aka gụtọpụ nke ọzọ ma ya chọrọ mgbe ahụ nwatakịrị ya fọm go ụmụ ịkụzigoro ya ihe igboro na ya akụziri ya so meghe ndị ya ahụzi n'iro maka na ihe anyị ga-eme n'ụlọ ikpe ọkaiwu steeti anyị kpekọrịta na eme ya gịrị iwu ụlọ nwatakịrị ọ naghị aga ọ ya bụ nkụzi otu ndị ọcha si mee nke ha ji bịara ebe ha nwata ọbụla gara akwụkwọ ile anya na ibe na-ebukọrọ onye ọbụla mmiri zoo n'ọka ugbu a ga-ịhụ na ido na-ebukọrọ onye ọbụla ma nnukwute mmiri zoo maka gịnị maka na enweghị njikọta enweghị mmezi ihe a na-akpọ town planning enweghị anaghị eme nwunye enforce maka oke aghụghọ maka oke ihe na-akpọ chukwuchukwu ya bụ oke aka azụ na ihe niile mana dịka gọọmenti ya chọta ndị o ruoro ịnọ ebe ahụ ha nọrọ ebe ahụ mee ihe kwesịrị ime anyị ga-agbanwe otu ndị anyị si eche uche anyị nwere ike chekwata onwe anyị ahapụ ya otu anyị idoghị eburukwa onye ọbụla ebe a ụnụ ahụ na n'anya ka ọ na-eme so akpụchakwa nke a igwe kwuo empowerment na education bụ education empowerment na environment ịkụzi okwu empowerment bụ na empowerment ahụ na iwere ego nye mmadụ enwere ndị be anyị pụtagoro anapụ egosi otu ha ga-esi bụ mmadụ ka ha bụ ụmụazị ha etogotego ihe anyị ga-enizi ime empower na anyị kwesịrị igosizi anyị kụziere ha mụta gosi anyị ha ga-eme wee bido hụ na ihe ha ga-eme wee bụrụ mmadụ empowerment nwere ike ịwụ na anyị bido gbara na ndị be anyị sị nwatakịrị ọbụla tofegwere agaghị na-agagharị n'ụzọ ihe eje bọị jee mụta aka ọrụ ebe dị otu a na nwoke na-agagharị n'ụzọ anyị sịghị mba enye ha aṅụ biya ma ọ bụrụ na ọ kụgụ 12 enwere otu esi eme ihe ọ na-abụ na-agafe ọrụ na Bedna n'Umuchu na n'ọdụ ụfọdụ ebe na Anambra steeti n'ụtụtụ 9 o'clock m na-ahụ ebe ụmụanyị anọ na shop na-akpọ biya na anaghị eme ya eme n'obodo ndị ọcha anaghị eme ya eme baa ọbụla ya eri mmanya from 12 o'clock enwere ike enwedebe di ya ụtụtụ bụ mgbe eji arụ ọrụ onye rụọ ya rie aka aja butere ọnụ mmanụ